Igbo ndị ọma na-ege ntị, ana m ekene unu, ana m asị nke onye na-eme wụ nke dị mma ya gazirie gị, na-asịkwa na nke ị na-eme wụ nke ọjọọ biko hapụ kene nke ọjọọ, maka asị na ezigbo afa ka ego ngwụrịsị na ya si n'elu daa na mmadụ etoghị eto onwe ya. O nwere onye na-eme ihe ọjọọ amaghị na ya na-eme ihe ọjọọ, o nwere na-eme ihe ọma amarụ na ya na-eme ihe ọma. Mana ị na-eme ihe ọjọọ iwere ya n'anya isi, matakwa na nke onye metere ọkwụkwọ ụgwọ ọrụ ya so ya. O nweghị onye mere mma ma so, o nwere mere njọ njọ ama so. Chineke bụ onye na-akwụ ụgwọ ọrụ. Si hapụ kene nke ọjọọ, weta nke ọma gị ahụ ka anyị tiekọta aka wee ruo ofu obi wee mee kwado anyị Igbo anya. Anyị Igbo anya amakakwanụ. Igbo enwe mmadụ, Igbo na-eje na mba ndị ọzọ mepe ndị ọzọ anya. Amara m ihe Chineke tinyere anyị n'ime. Chineke fụkwa n'anya fụkarịa obodo ndị ọzọ. Ana m agwa gị eziokwu, kama na ihe na-egbu anyị Igbo bụ oke amamihe, amaka m, and the level change go, and anyị si na aja na ekworo na anya ụfụ na mmegide na mmadụ rara mmadụ ibe ya nye aka ọnwụ, na mmadụ iwere mmadụ ibe ya resi ndị mba ọzọ ka enwee ike kpata ego, oke ọchịchọ, ọtụtụ mpụ dị iche iche. Ihe ahụ ejupụtara n'ala Igbo, ọnya na-emebi Igbo. Ọgwụ, nsi na aja. Anyị mana na ndị gboo bifo ihe a na-asị na ha na-eme ọbịrịgbu mgbu onwe ya, mana ndị kịta ihe ha na-emezi wokene si ka onye anwụọ ka enye ha ego, ka onye anwụọ ka enye ha ego. Mmadụ arara nwanne ya jee resi ndị mmadụ wee nara ego. Ka ego ọ ga-esi na-atọ ọgwụ mgbe ị na-eri ego ọbara, mgbe ị na-echeta na ihe ahụ ị na-eriwu ọbara nwanne gị, kedu ka ọ ga-esi dị gị? Igbo biniko, ana m asị onye ọbụla pụtara kene ka anyị tiekọta aka, ka anyị were peji a mmepere wee na-atụmekọta aro ka anyị ga-esi dozie obodo a. Okwu m na-agbasa awụ okwu nke si n'igwe bịa, okwu nke na-enye ndụ, okwu na-enye ndụ. Unu mara na asị na eziokwu na-agba agba na ntị. Matakwanụ na Chineke wụ mmiri nye anyị, mmiri wụkwanụ ndụ. Unu mana na ụzọ mmiri adị echi echi, ọkwa n'ụzọ nkụ na-edachi ụzọ. Biniko, ị na-eme mma biko pụta, pụta bịa tinye aka ka anyị dozie obodo a. Obodo a wụrụkwanụ nke ndị ọcha, obodo ndị Naijiria, obodo ndị Igbo. Anyị nwawo Igbo kene m unu. Ana m asị gị matakwanụ na mkpụrụ onye kụrụ ka ọ na-ayọrọ. Isiokwu anyị tata wee bụrụ gịnị? Na kedu ihe wụ ezi omume? Kedu ihe wụ Christianity? Mmadụ ikpe ụka. Ọtụtụ ndị na-eje were religion si na anọ onye nwa bụ ikpe ụka. M sị gị mba, na ndị chọọchị anyị na-eme nka, na ndị chọọchị anyị na-eme nka. Ị nwere ike ị na-eje different churches, Catholic, Roman assemblies or different church, but ihe ncha niile wụ religions. But nke wụ Christianity wụ nke Chineke si gịnị ka anyị mụta, nke Kraịst wetara anyị. Ife a bụ ife a na-akpọ Christian, ezi omume. Gịnị bụ ezi omume? Nke mbụ, o nwere ukwe anyị na-ada agụ mgbe gboo, abụ anyị na-abụ mgbe anyị na-eto, mgbe anyị ka wụ ụmụaka. Ezi omume, ezi omume, ezi omume, yiri ezi omume dị ka uwe. I want you to join me. Gị ezuna ori, ezuna ori, gị agbanamuha, agbanamuha, gị fụ mmadụ ibe gị n'anya nke kachasị, yiri ezi omume dị ka uwe. I want to take it again. Ezi omume, ezi omume, ezi omume, yiri ezi omume dị ka uwe. Gị ere na nwanne gị maka ego, gị eri na ngarị, eri na ngarị, gị ezuna ori, ezuna ori, gị agbanamuha, agbanamuha, gị akụ na mmadụ nsị nke kachasị, yiri ezi omume dị ka uwe. Mgbe anyị na-eto, a na-eme
a na-abụrụ anyị ụdị abụọ ụdị ugwu a anyị nwawo ụmụntakịrị a na-ebe akwa ị na-echeta asị ịtụrụ ị na-echeta awụwa imere ị na-echeta aka itinyere n'ite ofe ma onye gbagidere asịrị iwe na-ebe akwa ife a na-akpọ kristianity ezi omume nke anyị na-eme ọ na-emetụkwu n'obi conscience ga na-apịa ụtarị otu aka anyị si na-eto abụchara ka abụọ anwa iwe chegharịa iwe rịọ Chineke amara iwe hapụ nke ahụ ị na-eme nna agwa gị ka esi na-eme na agbụọ mana kịta ihe anyị na-eme religions mmadụ ya ebunite baịbụl ọ na-ekwu otu ihe dị na baịbụl mana ọma na-eme ya ọma na-eme ya ụrụ ka Kraịst ji kụziri anyị. Kraịst sị anyị nke mbụ wee iwu Chineke mmadụ ịfụ mmadụ ibe ya n'anya ịfụ anya ịmara ihe wee ịfụnanya wụ mgbe ị kwetere na onye awụgo your part. Kraịst gosiri anyị ife na-akpa ịfụnanya wee nwụọ ọnwụ n'elu obe mana nna ya onye nke si mba na ya bụ okwe nkwa mezuo na ya dị ekwe nkwa laa azụ o wee kwe nụọ nkwa oge nụọ wee sị ya kedu ihe aja m na-achụrụ gị aja ka ị nwee ike mee gịnị gosi anyị wepụ mmiri ka mmiri pụọ ka anyị fụbe anyị na-akọ nri ka ị nwee ike mee anyị ka anyị wee mụba ụba ụmụaka anyị wee fụ ibe ha ga-ebi na ma chọrọzụkwanụ ka ị na-emebi ihe ikereke. Onye nwanyị wee kweta sị hei na onye atụgoro aja nke dị ọcha ịha ka Baịbụl kwuru na aja nke dị ọcha o wee sị na ya ekwetaghị nwa m nụa o wee kwuo ụkwụ sị kedu onye ga-eje wee nwụchitere ụwa ọnwụ na ya ekwego nkwa andị na ya da na-achị azụ na nkwa ya na ya bụrụ chi nke na-eme na ya kwe nkwa ya ma mezu nkwa ya. A sị na eluigwe n'ụwa o nwere onye kunuri sọsọ Kraịst Jizọs Kraịst onye nwe ịfụnanya ote agụnwa nọ ịbịa ịkpapụ onye nka esi na onye awụ onye Awụsa onye nka awụ onye Yoruba onye nka awụ onye Igbo isi na ọsọ ụmụ nwanne gị ka ị ga na-afụ anya asị Kraịst nwụrụ ma ndị ashagbuo ndị dibịa nọ ọtụtụ ndị ori onwere ifu na o nwere onye ori o mere amara n'elu obe. Kraịst died for everyone. Iwe na-echuzu onye nke ị ga-ala ọbụ ị mara ihe wee ịfụnanya enwere rules onwere boundary onwere tribe ife a wee ịfụnanya onwere anything to do with language onwere anything to do with culture. Christ came to die. Ọ sị na nne m ziga m aga m ejeje nwụrụ ụmụ ụwa ọnwụ aga m eje nwụrụ ụmụ nwanne m ọnwụ maka afụrụ m ha anya. Kraịst wee bịa buru ego obe mụ na gị wee gbaa ọtọ ewee bụọ ya mmanya gbara ụka n'iru ewee pịa ya ụta n'ime ya ọtụtụ ihe dị iche iche o wee nwụọ gosi enyi ya na-akpa ịfụnanya ọ nọkwa n'elu obe wee kpọrọ ofu onye ori ama maka na onye ahụ kwuru eziokwu sị na onye ahụ Kraịst o wee kpọrọ ya na ife ahụ ife a na-akpa ịfụnanya pụrụ iche. Chineke anyị na-efe ada akpa oke onye ahụ Chineke a dịka mmiri ọzụzụ dịka mmiri ọṅụṅụ unu mana mmiri enwere onye iro onweghị onye ada aṅụ mmiri onye nwere eji mmiri asa arụ mmadụ na-eji mmiri asa arụ ife ahụ ife a na-akpa ịfụnanya. Kedu ka isi fụ nwanne gị n'anya Igbo ka anyị fụrịkọta n'onwe anyị anya hapụ religion ka anyị mee enyi ya na-akpọ Kristian ka anyị fụrịkọta onwe anyị anya anyị na-erezuo nwanne anyị ghara ị na-erara nwanne anyị n'aka ndị iro anyị ghara ị na-awụsa botia onye kwudesiri ike ekwude ya. Chineke kwuderisiri ike sị na yes na ekwetego ihe nụ akwụ ya na-eri ihe ghara ime ihe ya kwere nkwa ya. Kraịst wee nwụọ ọnwụ. How do you love your brother? Be your brother's keeper. Ị ga-afụ ife dị nwanne gị n'anya ịma wepụ ya. Ị ga-afụ nwanne gị bụ ibu a na-anya igbu ya ị nwere aka ịbụ ịma buturu ibu anwa. Ị ga-afụ nwanne gị na-aya ya n'ụzọ ịma yere ya aka. Ị ga-enwe akwa ma nke ide eyizi eyi wụsa ya n'ụlọ o were ya iwe na-emere aka ifu onye gba ọtọ kedụ ifewu Christianity ị nwere erifo na-enye nkịta na-awụshi awụshi. But gịnị mere ndị ogbenye ji etiti gị ndị ogbenye ji juru na mbara ezinna gị onwere onye na-echeta lee ụmụ nwaanyị si mkpe lee ụmụazị na-aya ayọ ma ndị na-enye scholarship inwe nke ya ezuru ugwu iri chicha ije na klọb dọba ya asị gaba na klọb mana pụta ana-asị gị please help me but ijere ja omenakụ na klọb ezokarịsịa
It's a 30 billion, but you are not even remembering the poor. Christianity is when you understand what is Christianity, what God, if our Christ is the Maccabean one love. Igbo, pụtani n'igwe, were nke iji, were nwụọ Chineke ọrụ. Kịta oge ka dị. Ife na-agbasawa okwu nke Chineke, okwu na-eweta ndụ. Were nke iji, gaa nwụọ Chineke ọrụ. I nwere ego, were ego gụfee Chineke. Aga m ejiri obi m rụọ ọrụ ya ọrụ. Aga m ewere obi m jere ya ozi. Were obi gị, ị na-ekwu eziokwu, were eziokwu anyị na-ekwu jere ya ozi. Ọ were iwu na ị ga-awụ pastọ. The Bible says in the book of John, Chineke John sị mmadụ niile dị aka dị afọ ife a. O nwere onye nke ọ kpọrọ ijo. O nwere onye ọ kpọrọ pastọ ebe ọsọ anyị ncha niile Chineke kpọ anyị. Ọ sị na ọ nwere ya achọpụta anyị nke ewu ife a wụ ọkụ a. Wụ Kraịst. Gụmọ site n'anya ị ga-enwe ndụ ebighị ebi. So Kraịst, ihe niile Kraịst mere anyị nwe ihe anyị kwesịrị ime. Chetakwa na Kraịst na-enyere ụmụ ogbenye aka. Kraịst na-ejekwute ndị nwụrụ ka ọ dị ha. Kraịst na-eme mma na-agagharị. Onye a wụ ezigbo enyi. Kedu ka isi wụ Kraịst nye mmadụ ibe gị? Kedu ka isi amụta ihe Chineke si gị mee? Ịpụta efu mmadụ ibe gị kpọọ ya mkpọmkpọ mmadụ, ịgba ya asịrị, ire ya, ibitre ya, ime ọtụtụ mpụ dị iche iche, ike obi tụkwuru ala jee ebe dibịa si ya kechikọta nwanne gị. Ị na-ekechi nwanne gị anwa ịma echi. Ịma na asị na ofu aka pụta mma n'otezu ọra. Biko ka anyị pụta na agbụ a, ka anyị pụta na agbụ a, ka anyị pụta na mpụ, pụta na aghụghọ, ka anyị chọọ iru Chineke. Yiri ezi omume dịka uwe. Ife awụrụ ife Kraịst kụziri anyị love. Ife ọbụ na ịma na ihe eji gosi nwanne gị fụna ya gosi ya. O nwere ndị gba ego ejenubeghị ụlọ ọgwụ. O nwere ndị nọ n'ụlọ ọgwụ maka 3,000. O nwere ihe na-enyere ha aka. Wekene ego ga nje visit the hospital. Ụfọdụ ga-eje na ebe dibịa ebe kwesịghị itinye ego gbuo efi 30 ma ọtụtụ ife. But ịpụta ị na-afụ ndị dị ime na-achọ ọmụmụ ha nwere onye enyemaka. Ị na-afụ ụmụazị kposachara ha nwere onye enyemaka. Ị na-afụ widows. Ị na-afụ ọtụtụ ndị mmadụ ma ndị na-ebugharị ngwaahịa moto na-egbu ha everyday. O nwere onye nyere ha aka. O nwere onye 10,000 naira gị eme ọgaranya. I tell you the truth. Let us live religious and focus our life and practice Christianity. Let us practice it. Ọ bụghị ikwu ya n'ọnụ. Okwukwe ọbụla enweghị ezigbo ọrụ awụrụ ezigbo okwukwe. I believe ị ga na-enye Kraịst n'ikwu. Ụmụ nwanne m bi n'ikọpụta n'igwe Igbo ndị ọma nji biri nke ọbụla ị na-emekwa ekwu a na-aga general. O nwere onye Kraịst kpọrọ afọ iche ọ sị all have sinned. Mmadụ niile mgbe ọ nọkwa n'obe ọ sị God forgive them because they don't know what they are doing. Mmadụ niile ka ọ na-akpa afa. That's why it is finished. That's nje ha niile agwụgwọ. Mkpụrụ ị kụrụ ịkwa ya ezigbo ebe ọ mịtara gị ezigbo ihe. Ihe anya nke gị n'okwute ọma apụ ụmụ. Ihe anya na mmiri azụ erie ya. Ihe anya na aja na ibe mmiri a ga-agbanwe ite igbuo ya. Mana ihe anya nke gị na akụkụ mmiri nke ndụ dị mmiri wee gbaa akụkụ ga ahụ akụkụ ha mịta nri. Ife a nwere ike inwe ihe ihepụghị mfe ụchọ. Zụọ ụmụ ọ bụrụkwa kịta a na-egiri ya. Unu mana na agadi nwaanyị ka nka ọ dịka ọ na-ejire gị n'ụọ ya. Ife a niile ụmụ mgbe o ruzie ife a ike amadịghị ime ihe ị na-eme. Iriwezi uru mkpụrụ nke ya. Ihe aja mkpụrụ o bido sowo ụmụ ụfọdụ afọ dị famili ha anya. Ide eme dị ka ime maka echi. Ide eme ka ị na ka udo dịrị ndị ezinụlọ. You will still live the same bondage on them. Biniko tinye n'aka gbapụta n'igwe ka peji a ka anyị were ya na-edozi. Ị nwere arụ ya tụta arụ ebe a na this okwu ndụmọdụ ndị Igbo ka anyị were ahazi obodo, ka anyị were ahazi ala Igbo, ka anyị nweta mgbanwe pụrụ iche, ka anyị nweta ọganiru. O nwere ụzọ ọzọ anyị ga-esi nweta mgbe gụnwa na-emegide m na-emegide gị, mgbe ị na-akụ m nsi na-akụghị nsi can never work. Mgbe anyị nwa kwesịrị gbakọta aka lụọ ọgụ zọta ihe anyị na-egbuchi onwe anyị. Ana m ajụ gị
busu na nkịta ọ na-arahụ n'ofu cage? Mba, impossible. Oke na busu arahụ. They must fight which will kill each other. But mgbe eweta anụ dịrị anụ tikọta ọnụ, ha bụ abụrụ nwanne wee lụọ ọgụ. Ka anyị wụrụ n'Igbo anyị na-asa. Ekene m unu na-ekenekwe ndị fem na-adị mma, ndị niile na-support this page. May God Almighty bless you. Ndị na-eme mgbasa ozi were amụta ihe, ana m asị Chineke nna ga na-akwụrụ ụgwọ ọrụ aka gị. Ọtụtụ ndị na-echeta ndị ogbenye, ọtụtụ ndị enwe ebe m gara mfụ somebody wepụtara ego ya na-eke ndị ogbenye, ndị na-eji ebunye ndị nwụrụ nne na nna ihe. Ana m asị Chineke kwụrụ ya akwụrụ ụgwọ. Elekwana mmadụ anyị iru mgbe ị ga na-enye ihe ọma. Ọ Chineke na-akwụ ụgwọ. Ife awụ your own rents. Ọgwụ mbọ ke na-agbara onwe gị. O nwere ife Chineke nyidiri. Ife ị na-eweta ka inye ya ka o nyere gị aka. Ife ọkpa the book of Luke. Ọ sị ihe ya enyeghachi gị. Iko iji gbanyere mmadụ mmiri ka ya eji gbanyere gị. Aka ọbụla ịtụrụ mmadụ ka ya atụrụ gị. Ngozi mmadụ ka ya gosi gị. Ife awụ aka ka ị na-ere onwe gị. Ndị be anyị otu aka ọra m n'ọnụ tata. Aha m bụ King Pride ụka ọnụ. Ka emesịa anyị. Biko ka m gwụkwa egwu a ọzọ. Ezi omume, ezi omume, ezi omume, yiri ezi omume dị uwe gị, ezu na ori gị, agba na mụha gị, ere na nwanne gị, ere na nwanne gị, gị akụ na nsị gị, ebu na mmadụ ibe gị, o ebubu ha gị, fụ mmadụ ibe gị n'anya nke kachasị, yiri ezi omume dịka uwe. Tụkene onwe gị mbọ tupu ịtụ onye ọzọ. Ịfụ ka ịtụ mbọ si adị. Ị mara ihe ha na-eme gị owute gị, emere ya nwanne gị. Ndị be anyị ka emesịa ka ọ dịrị unu mma na Jizọs Kraịst. Amen.